Chai, like him again now. When you come, be a meeting. I tell me to let me tell you, I you know, I got work with mother grew dog, doctor. I say, I'm an got one dog. Dendo para fest. Amamina got a dendo. Kaiji dendo Lilania de. Ademba, they come this year, me. Docolamum, a coron dimo. Po Sherrif. Kokwala nundi Igbo Channel maka na anaghị ekwu sọsọ maka ndị Igbo ana m ekwu maka ndị Igbo ịma ndị be anyị si na ebe onye bi ka ọ na-awachi and a na-eshiri ụlọ amara mma apụ ama ihe m chọrọ ịgwa ndị Imo and especially ndị Igbo wụ 2027 abịa jenu ka anyị kpọla na uche anyị azụ mara akpa ga-eshi develop ala Igbo onye ọbụla bịara focus on presidency. Amami na ghọta. Onye ọbụla focus on presidency for Obi. Presidency for Obi. Amami na ghọta everybody mkpụrụ obi onye ọwụla especially ndị Igbo nọ na federal presidential election. And then neglect their state. Oh yes, also by nwegenu now. Onye ọbụla ikpara aka n'ọnụ sị gị na ọtụcha n'obi ejelaba. It doesn't make sense. It doesn't make sense. It to chalo bigi jelaba. Then you get ahụ na state gi. Kai na echiche Obi, kai na echiche Imo state. Na echiche Abia. Na echiche Anambra. Na echiche Enugu, na echiche Ebonyi. Amami na ghọta. Maka ka ị na-ekwu okwu ị chọrọ ka Obi u president, otu aka ị ga-esi na-agba mbọ onye ị chọrọ ka ọ wụrụ gọvanọ steeti gị. Ọ bụrụ sọsọ Obi. Now look at what Obi said last week. The kind of intimidation here. The kind of my business is here. My the federal government is know why. Na do you? And Obi is a quiet and gentle man. That is why on the chama to be all gentle. Yes, on the chama to be all gentle. I'm a him gentle. In fact, I want so she. I won't get to show you more get chocolate. I want to keep here game again. When he gave me when you I'm not in a lot. So, Mother to show you throughout his life. It doesn't make sense. Mogi owo chocolate throughout your life. It doesn't make sense. You know, there is alternative. Situation of situation of will have film. Film. The plasma and the plasma Monday can tackle in the 12 inches. Give away here small. Obi Juro in Anyam. He and Dame go behind the Gesia or Gamepeno get it. On your way. Obiama had the followers over in Nigeria. Peter Obiama had the kind of followers over in this country. Yes, he doesn't know. Yamanan this year, Nazo. Yamanan this way, Nazo. I got man and ball and that, but I can only hear Tipumpu. I got man and ball and that, because the other day she airport to read to that Kuchemoti airport. No, again. Kuchemoti, what Chemoti? No park, rebel question park, but the other politicians park for the same place or park you. Even now, Coca Hana, Croja, who Jereba, Jeba Chemoto, but not get Peter Obi, having a law call. Business is here, companies here, Ocha Kadis, Agrogro, Wabu, Agrogro, Obiepu get here. Nigeria is not a place you start a name market. And I mean, because of the nature of the leaders I want. The leaders I want the wicked. The leaders we have in this country are wicked, they are selfish, they are egocentric, they are tribalistic. So Obi cannot just be keeping quiet. I cannot be Obi in that level. No, I just a sheer bang. Okay, look at him, Ali Modu Sheriff. Okay. That Obi want to be president so that Igbo Biafra. Nigeria, Igbo Biafra. Is this not an insult?
What kind of rubbish propaganda is that? The rubbish propaganda we have, and here we hear they are thinking na not to. Ihe okuputra na we hear the not to check now. Oh, then or because okuputalia. Then oh. Ihe okuge na we hear ndu ugwu check. Mmadụ ga-anọrọ akọtọ oge emebi ya ga-egba nkịtị. O nwere okwu a na-asha asha. O nwere okwu mmadụ ga-agwa gị like this, gị mara na ọ bụghịzi ịgba nkịtị. Take action. N'ihi na ndị ọzọ na-ege ntị nwere ike na-ekwekọ na. What are you not talking now? Oh. You know, ekwu ya gị ịgba nkịtị shi. No, allow them to be talking now. Moto obi na-eshi ekwu. No, allow them. No, they must talk. They must talk. No, awụghị maka m. You cannot talk. No. Ikwu oke ịhụ mma na ị chọrọ ikwu ya to tarnish me and tarnish my image. I will react. Ama mi na gote be I will react. Onye ọbụla nkịtị ekwerele o. Nwere ike gba nkịtị ndị mmadụ eche na ọ eziokwu. So look at what that Ali Modu Sheriff kwuru. And let me tell you the truth. If I ihe awụ the thinking of ndị ugwu mere onye Igbo agaghị awụ president of Nigeria. If I mark it somewhere, go and mark it somewhere. Ihe awụ the mentality of the Northerners, as exhibited by Ali Modu Sheriff. Oh, Mpandi terrorist, bidoro terrorist in Abronu. Oh yes, I have bidoro Boko Haram. Oh, because of the hard hate, the good Lord Jonathan. You know why? They don't like Ndebe. I am telling you, they don't like Ndebe. It's not about hate speech or not. This is the reality. They don't like Ndebe, no matter how they claim that they like Igbo. Nyamri. Oh. Oh, Nyamri can happen. Even the police how, Mandami how, my DSS how, they don't like Ndebe. Adam Bakai Ndibo matter that na. Oh, yes, I like Obi. And the Ndibo Kwanagati Obi. Come home and also think of what you got governor again. Focus on your state as you are focusing on Obi. Focus on your state with the mentality of Ndugu. Okay, Obi Sobu. With the mentality of Ndugu, the only person who reacted to him Ali Modu Sheriff who could Kwankwaso. Kwankwaso when you reacted. I was expecting our brother Obi to react. And not just to react, but to react very harshly. Yes, very harshly. What that man and all we have been Boko Haram. Yes. What that man and condition Nigerian on insecurity Nigerian no we have been as a governor on Abronu state. See, there are a lot politics campaign they be now. Onya ula gana pari bie. Na-ekwutọ. But onwere ihe a ga-ekwu ya sebe ke politics. Onwere ka a ga-ekwu ga-eshi ka aka ewu kwufere. But onwere nke mmadụ ga-ekwu. Gimana na ihe apụọla na politics. Here we see total they are coming to your character. They are tarnishing your character. And they can't back it. Obi should wake up. Our brother Peter Obi should wake up. Yes, amanamu iwe were ihe Kenneth Okonkwo kwuru. Like a form or NDC form, this is no problem. But I will be I can't make our court against Kenneth Okonkwo. I'm a Kenneth Kufe. I'm a no Kufe. I'm a Neo Biji Bagodi Alco to bridge him. Jipagodi. I'm in a water. Ndo be questioning attack alone Dedeka Ali Modu Sheriff. Bayo or Nanuga. These people that are coming against his character. These people that are coming against his integrity. These people that are coming against his dignity. Undo question focus on. So, by the time I buy on Anoga, buy Ali Modu Sheriff, only also before you say, so, get the camera toto Umundibo. Let us think home. Ali Modu Sheriff has been an age-long mentality of Ndugu. We are not going to sit back and fold our arms and probably think that I got para presidency of Nigeria. That mentality is there. When they go into their inner caucus in the north, this is what they discuss. This is what and when they go on their Friday mosque and the churches and whatever, this is what they tell their worshippers. I'm telling you now.
Oh. So these are the things I now hear too. We need to be talking about them. They hated Ndi Igbo, and that is why they hate Obi. Ole Ndi Igbo mere ha. Jonum. Ke Ndi Igbo mere Ndi Ugwu ma ke Ndi Igbo mere Ndi Yoruba ko Ndi Igbo mere Nigeria. Ọ dịkwa egwu. Ali Modu Sheriff to come out. Kwuo ihe a. Na Obi wuru president na ọ ga-ekewa Nigeria. Were Biafra nye Ndi Igbo. Has shown you that na ndị ekpebiele na onye Igbo agaghị ahụ president. Because for you to become the president of Nigeria, you need the vote of Ndi Ugwu. That is just the simplest truth. You need vote to Ndi Kano Kanki Imo State. In fact, Kanki Southeast. So also Kano alone. With 49 local government or 50 local government. Vote to her alone to Southeast. So here Ali Modu Sheriff only call that prayer no, but thank God. Here we hear Sugar Hadobi. This is a secret they are beholding. Oh. No only Baga president of Nigeria. I had a retake. Okay. Yes, I had a retake. I said only all really energy now focus on Obi. Why can't we think home? Ule ihe mere o ji wụsọ ọsọ Obi onye ịhụrụ na PVC center ya si Obi ọtụchara Obi ya relax. It doesn't make sense at all. We are suffering in Imo State, for instance. There is no governance going on in Imo State as at today. When governance gaga on, Imo State in a state of comatose, in a state of amankanem, in a state of how do I put it? Nothing is working here. The only thing that I am seeing in Imo State is extortion. Emende boss him extort. Emende kekena pepe extort. Emende akade extort. Give a lot of tax forces. Milking Imo people. Tax force UK. And there is no governance here. That is what I'm saying. Tax force everywhere. You know? There is no governance in Imo. As at today, when you hear gaga on in Imo State. The only thing longer when did they receive salary, he receive, he receive, nothing is being regulated here. Only all I'm again here in Imo State. Okay, again now just when governor. Only governor Imo State, and where is the governor? Hope who's them? You keep asking these questions. Where is our governor? Why is our governor not making public appearances? Who is the governor of Imo State? Because when he gaga on here, nothing is working here. 2027, nothing is working in Imo State. And that is why we must come home and think about Onyega will govern Imo. Let me say it here. I am not saying it out of bitterness, but Ogara Ndugwu ahụ ichiri vote ha chiri go Obi. Ogara ha ejigbo ahụ. Ali Modu Sheriff has exposed that thing on happen no become where she. It's not about Obi, it's about na anyị bụ ndị Igbo. Ọ bụrụ na Obi wu onye Plateau. Ọ easy. Yes, ọ bụrụ na ọ wu onye Calabar, onye Akwa Ibom. Hey, ọ ga-adịrị easy. But as far as Obi shi n'ala Igbo, gị wuru Enugu, wuru Abia, wuru Imo, wuru Ebonyi, wuru ihe, ọ ga-ara gị ahụ. Mana ọ bụrụ na Obi wu Asaba, ọ ga-arịrị easy. Ya ọha na ọkịga ndị asị ndị mba mmiri South South. Ama m na-aghọta ebe m na-eje. That is it. Iche na ọ bụrụ na Goodluck Jonathan na before ya wuru president na ọ adịrị ebere n'ahịa ya na a ga-ekwe mee ya acting president. I get me acting president. Oh, go on, America. Oh, go with America. Just he got no second 10 years or top 10 years. Call your ad is a better. Oh, Keji with Obi Ndibo. In my own, I ain't one too much. Uzubai no better. She Okwamunanyo. I guess you know yourself for all the banquet. Even an auto, the Nanjaba. Even the family auto is you know. No one will be one day. Thank you. So what are we saying? Let us stick home
Can you launch Imo State? And I will not fail to say this. I know a lot of Imo State, we should carry Emeka Ihedioha in mind. Okay. Yes, we should carry Emeka Ihedioha. It is only Emeka Ihedioha, right, Honorable? Kamu Brele, be serious, Nihe Basara governance. Nihe Basara coming back as a governor. Nde kozo ka na-eme gambling. Nde kozo ka na-eme tumbom bes kalaba toto alaba pus alaba laba kai tutu boss and boss. Are you nearly okay? I hear the kozo ka na-eme. Ihedioha has shown capacity within the 7 months. Actually, as a governor, Ndi Imo should focus on making Ihedioha. Can you give a PVC gi? You know what a PVC gi for presidency? You know what a PVC gi for governor? So that you get to the presidency, get to our governor. And the one who knows on the moment as at now, as at today, now we Ihedioha. Owu kam je Goshima, owu kam je Kume, onye ke obim na battery. Okay. Otu Ihedioha no na obim na battery ya. O nwere ike go on onwe you have your reservations. And when some people we get iwe. Okay. Otu ihe 2020 ahụ shiri me. Ya just show to ahụ pụọ. Onye ọbụla nwere individual differences. Onye ọbụla agaghị eme ka m. Ama mi na aghọta. Onye ọbụla agaghị eme ka m nwa. Otu m nọ na mmadụ emefuli ime ihere kpa ahụ. Ihe m ana m ekwu epom. So I got force Ihedioha to do like you. Probably why Oji Noro Anafia win. Yeah, he was not expecting that Onye Barafog Aba one. He was not expecting it, and you cannot blame him. You blame the judiciary. You don't blame Ihedioha. Ihedioha kweshiri be back. Oya kweshiri with the judge in his own matter. So he believed in the Nigerian judiciary, and he believed that the judiciary will not disappoint the people. But unfortunately, the whole thing, so we will not blame Ihedioha. So as one also, remember I joined them at Ole Hall, Behana Ba. Or come Ihedioha, or 7 months. Ihedioha have been doing issue. This or Key Road, or Ihedioha have been doing. Over Olu Road, or Olu over the road, or Ihedioha have been doing. Can be sa Ihedioha have been doing. Umogoma, and other roads, inner ring roads, Ihedioha have been doing. This government is abandoned. Nani coach la roga uke federal. Emeche nyiegi a refund do ya we ganata. Enyiega refund do ya we ganata. What of other ring roads Ihedioha have been? What of ụzọ ime obodo Ihedioha ha bidoro? Ole ihe mere aka tuni hu ndị ahụ mba ndị ahụ ga-eri ego enweghị ga refund na ndị ahụ. Amami na agota local government. That is what we are saying. Stadium. Amami watara. Yes, small stadium. So that you don't need to come down to here. Yeah. If you don't go local government stadium ya re mma. Nke na ogodi na asị na asa ma da na anya ma aricha mma. E nwere ike ga manage nga ahụ jiri agba bọọlụ achọrọ ịgba. Amami na agota ha na-ekwu. So all these things wucha ọrụ ọma Ihedioha rụrụ under 7 months. Ana m ekwu ya na Ihedioha onye party mo. Ekwughị m na onye party, but ekwube because na ahụ na m Ihedioha. Mgbe the last time mmamu riri pension no okpuru ọchịchị Ihedioha. Yes now. Kamgbe Hope Uzodimma bara nne m eribe pension. Kamgbe ahụ ruo ugbu a. For the past 6 years nne m ahụbe pension ya anya. Amami na so obrugo this also nke a. Mam ga-ehi ụra before ha na-etetela alert Ihedioha abịala. Ndị civil servants before ha na-etetela alert Ihedioha abịala. Gị nwa alert gị. Onweghị, there was no complaint of akwụọla onye akwụbe m. Because Ihedioha abịala mgbe ahụ bịa computerize everything. Chicha ahụ onye ọbụla na computer. Everybody was captured. Once ihe abịara gị nwete, once ihe abịara gị nwete. He wasn't paying Paul, he wasn't robbing Peter to pay Paul, or robbing Paul to pay Peter. So as we are thinking of federal, let us also think of Imo. And Mbitolu, as you're also thinking of Imo, Mbitolu thinking on Sonkwa. You want to go? Thinking on Sonkwa. We need a voice, not just a voice. Even when a voice, take a voice. I want a voice, but I want a voice, take a voice. I want a voice, you broke. Voice, it's your voice, Oga, again, give back, go. So Mbitolu need the voice on Sonkwa. I will hit to on. I'll tell them Mundeni Nezoga here on Mbitolu. How many of them, Merele,
the kind of impactful representation now a House of Assembly member. Through that, my small office in on we have achieved a lot. Yes. How many people? I know Putara New Lipe. I know Putara Nanga. I know Putara police. How many families that we have gone into that family, settled an age-long land issue. That's right. You know, settled lawyer without going to court. I am many women. I am many widows. I am property. This is what we call active representation. As a house member. Therefore, member in a house. Of course, him and so on a house. Him and he gave me because the phone ganon or my sibling make a chop it and always joke. Mune, he make our brain. I'm not into politics to start painting works. And you get them people here original representation. So what am I saying? As we are going for a PVC, biki na nana maka Peter Obi, nana kwa maki ihe dio. Then nana kwa no maka no so nkwa, maka ndem pitolu. Ndewo. Ọ dị mma ya gazere gị ọcha n'ikuku nke mbụ maka ọkpụrụkpụ okwu ọma ndị ahụ eji maka na a na-esi n'ụlọ amara mma tupu apụma ma ya bụ ntuli aka ọkwa na ọwụghị otu ebe naanị ka ị ga-atụ ịtụ ebe a ga-etu ebe atụ ebe atụzuo n'ihi na ya ma mma n'elu ma mma n'etiti makwa mma n'ụlọ ebe ihe niile awọ ebe niile awọ mma ya awọ sara ọ dị mma onye ọma na ntinye gị na nwa nkenke kpọọ n'akara ekwentị abụ 07044896111 maọkwa na 09121906005 onye nọ nga ahụ ebeọla chi ehime ndewo ụwa mara gị mmasị ya comrade thank you. Yes. Yes. See? Oh. Ụwa mara gị mma olu ehime ọ sị na ọ dị ebere ndị Igbo akwa onye nọ nga ahụ ịbọọla chi ụwa mara gị mma n'ụwa ke ọgwọre Une prapra. Amen. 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 ụwa mara gị mma onye nọ nga ahụ ebeọla chi abọọla m chi gị nwakwanụ ọ dị mma nna m okwu bi ọnụkọ ọga oh Daniel oya abalị udo dị nwune mago ebe ọ dị ukwuu maka ekwusi ikele eziokwu ịma a na-akpa bụ ịzụta eziokwu erela ya ịzụtara eziokwu ji shie ya ikele agbanyeghị ọnwa niile ndị iche iche asị m Chineke nọnyere onye ọbụla nchite ya nwekwara ime ikuru mere ịhụ na anyị
aghọta ịma eziokwu na ọ na-akụ ilu na ahụ ọtụtụ mmadụ chere eziokwu na ọ na-adị ekwuela ọ na-atọ ụtọ ọ na-atọ ụtọ ọ na-atụ ilu anyị nwa ekwuola na-ekwu ọtụtụ aghọtara anyị kpọrọ Peter Obi atọ ọ bụghị ya ọwụ ilepụ anya ị ga-aghọta ihe nọ n'akpa nwa dibịa Peter Obi wụ ezigbote nwanne ya nwoke a ndị nwere amamihe ọchịakwa na ọchịchị ọ ga-achịta ọchị mana ebe nsogbu dịbụla ndị ugwu achọghị onye Igbo nwa Naijiria na-anụ maka ọyị onweghị ha ọzọ bụ na mgbe ọbụla ị na-anụ nwa Naijiria wụ ọchịchị ndị na-ekwukwu nwa Naijiria ọ bụ ndị ahụ eriju afọ dị n'ọyịla nọ n'ala Igbo ọ bụchara ya mere eji akpọ nwa Naijiria Peter Obi win 2023 menyeghị ahụ 2027 na Peter Obi ga-enwere mana agaghị abụ ebe ahụ agaghị enye ya ọ bụ ọwụhe onye awụ Peter Truth ọhịa a na-akpọ ya ọ baghị uru mmadụ edogbuo onwe ya onye Igbo emefụla ya ọchịchị Naijiria that's just the simple truth. Ọ dị mma ya gaziere gị ọcha ị ga-achọkọta ọ dị mma dịka nwanne anyị nwoke siri kwuo ekwele ya wụhụ na ọwụ na ọ bikos na Peter Obi ọ bikos na ọwụ onye Igbo ha gaa nị n'aka kụso ihe a na-akpọwo ndị nyamịrị wọnsị nyamịrị ahụ bara ha n'ọnụ nwanne forget it for Ali Modu Sheriff to say it ọ gwara gị this is what they have been thinking na onye Igbo chia Nigeria ya divide Igbo nye Biafra ọ gwara problem anyị nwere amami na-aghọta so biko ihe m na-ekwu wee bụrụ let us think home onye ọbụla kpọlata uche ya azụ let us think about onye ga-achị anyị as gọvanọ n'ala Igbo ndewonu ụwa mara gị mma ọcha ya gaziere gị ka Chineke gaa n'ihu na-agọzi gị mgbe niile ndewo